Nwaada Chidalụ Hamụ. Isiokwu anyị taa bụ mkpụrụ osisi. Mkpụrụ osisi bụ ihe anyị na-eri na-edozi ahụ anyị. Ngwa, ka anyị na-enu ntị. Banana, unere, orange, oroma, avocado, pear, ube oyibo, coconut, akị oyibo, garden egg, aṅara, African star apple, ụdara, pineapple, ọkwọba, pawpaw, unere ezi ma ọ bụ ọkwụrụ ezi. Ngwa, ka emesịanụ, ka ọ dị na mgbe ọzọ. Ndewo, ndị be anyị.